m ihe m ga-emere gị ka obi dị gị mma nwaada nwoke ọchaklara kedu dị ihe ọwụ m ga-emere gị ka obi dị gị mma ịma agwa ebịara mkpe gị nkwa na aga m akpọrọ gị ka anyị gaa gwuo mmiri ofu ugboro ka ugboro abụọ ọwọkụ ha ka ugboro atọ ọwọkụ ha kwa isi ikwere m ka nkwa ife agbere kọpụ n'aka uche ka edebe m ga-ebido ka Ọgọst meeting ikwere m na nkwa ewefu na ọwụ onye ọzọ nyere m ego Ọgọst meeting ụta ka Ọgọst meeting ga-ishi ahịa m mana ana m agbalị nwaanyị ọma ewefu na ọchịfụ odumodu nyere m ego m ji gaa Ọgọst meeting gị na odumodu ọyịwala gị na chifu odumodu ọyịwala that stingy man stingy man mana o nyere m ego ole na how much he gave me m ji gaa ahịa onye m ihe i mere chifu odumodu mere o ji wepụta ego anyị gị nothing ọ Chukwu na-alụrụ m o nwere ihe pụrụ iche i mere ya enweghị ya o nwere ihe pụrụ iche i mere ya ihe m na-amasị ya ọ sị ihe m na-amasị ya nke bụ eziokwu bụ na onye asị ya nwụnata anwụ echi ọ bụ otu ọnwụ ahụ n'ihe ji eziokwu eme disappoint ala m gị edisappoint ala m gị ọtụtụ ugboro ya edisappoint ala m gị mana ihe dị n'ihu ka nke iru ka ya bụrụ na ị ga-enwe ndidi butuo iwe ga-ekwesịghị ịdị ọkụ gị butuo nnọọ very soon anyị akụrisibe 7th of December na-abịa abịa anyị soro ndị Eko FM malite mmemme ncheta otu afọ ha gbarala that day ka m ga-egosi gị nke wụ na-akụ nchem I wanted our privacy before that time. Aklara achọghị m ihe private biko mame na wọta wee bịara ya ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ nzọ anyị awụchala dịka anyị si wee gwa gị ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o si kwa elekere 5 nke mgbede na anyị ga-awụcha ebe a maka ihe omume anyị bụ ije di na nwunye ije ọma tụ mma jọtụ njọ amami na wọta lee elekere gị ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 5 gata elekere 5 nke mgbede Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma na ụmụ nwaanyị abụọ ji agba ya okirikiri anyị atụgodan anyị awụchago mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma Igbo dị samsam mgbede ọma na olee otu unu mere unu ahụ n'ọkọchị asị m ya gaziere unu ndewo Anita Chidera eze nọkwa n'ebe a na mgbede a anọ ya anene yes nwaanyị mara mma gaa n'ihu kelee ọha na eze ịchọghị ikwu okwu ọha na eze na-ege anyị ntị mgbede ọma lee otu unu mere ọ na ha agala ebe unu nọ na ha ahụla ya na-akashiri onwe n'obi anyị si udo dịrị unu ndewo wee bụrụ ya ọnụ manụ ka anyị si eme ya na mgbede a anyị ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma bọbọ nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọchaklara anaghị ekwete na ana m agba mbọ odogbo naval officer amami na aghọta very dark man na it's all jollof rice. No be small wow. Inside here ụgbọelu. Yeah. Ihe nọkwara VDM. Lekwa ka a na-ama isi kpa. Chineke, uche anọkwara n'okpuru ọzọ m nụrụ. Man, no my nipple. I know my nipple. I see here go again. What is happening? After VDM, ka ọ ka bịara anọ. After Brabia Lochaya Borg, VDM abịa mewe ihe onyonyo video gosiwa ndị mmadụ ka ịsọ Mr. Jollof Rice si were MC Jollof ọkwa ya si were arụ otu ata ya na nipple ya. Ọ chọrọ ihe na wow, very dangerous. No be small fight o. Ọ chọrọ ịtajiri ya nipple. Fight a lụrụ na flight. N'eziokwu n'ime ihe ahụ ụgbọelu. Fight a lụrụ na flight. Ya bụrụ na ikiribe flight ahụ ị ka nọ na village game IT. No be small fight between very dark man and the MC Jollof Rice. Ihe a nọkwara VDM. Another voice came up again. Another voice ada my nipple ka nke a mekwara ka nke a na-eme gị ọ dị ego wee bụrụ ya Naija one day 7 troubles ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ihe omume anyị bụ ije di na nwunye nke taa anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na nwoke ji agba
n'iro nwoke ji agba n'ezi nwoke ji achụ nwaanyị nwoke na-eji okwu ebi ọkazi nwaanyị ịlụrụ n'ụlọ anaghị ezu ụra gị mgbe ọbụla gị na-achọrọ ụmụ nwaanyị karakara gị na-achọrọ ha karakara Ujunwa fe ọ dị gị mma Nkechi ife ọ masịla gị Chioma ịchọ efe Chioma fee mgbabababa kpọtanụ ya nwoke ahụ na-eri ọkọ gị nwa ka anyị ga-akpụ n'ọnụ na mgbede a maka na asị ihe karịa sị mee gịnị tụọ ya aka ịhụ nwaanyị ahụ eribasịwa gị gị duzuo kọntrolu jewa wedara ya na-atọ gị onye na-eji oji gafee ya amasị gị onye na-acha ụcha gafee ya amasị gị onye buru ibu gafee ya amasị gị onye tara ahụ gafee ya amasị gị onweghị dị nke ị na-asọ ịhụna gị ka anyị ga-akpụ n'ọnụ na mgbede a ya bụrụ na redio a ga-afụkwa gị ụfụ gbanyụọ ya o ya bụrụ na redio ọ ga-afụ gị ụfụ na mgbede a ma egene gbanyụọ ya nyefe maka na ihe karịa sị tụọ ya aka justice for that woman na-edi elu na-edi ala n'ihi gị uche hapụ ọtụtụ ụmụ anyị ahụ na nke tọrọbịa ti ha ahụ na ọnụ ha maazị otu a si ekwu ya onye ka a ga-akọsara justice for that woman ị gara kpọsa n'ụlọ na-echi ya ọnụ n'ala na-eme ya ịwa uche o ebe ọ ma na ọ gbajube ka ehi ma iji ga lụrụ nwaanyị iji ga setụlụ ọda atọmenti nwaanyị emotionally iji ga setụlụ ọda kọntaktị gị ọwa agalaga anaghị aga ebe ahụ hayi fonu ya na-ebi aka your phone your wife no dey touch am asị ngwugwu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbọ ọ bụ ụsa ka o mere gịnị ka ọ bụ nọrọ ebe ahụ emela ngagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị arazie ya bụ ụdara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị eji m n'aka na ị nụrụ ya nke ọma ịnwa anwa lụọ dibụ waka about abalị echi na sọsọ trọbụlụ wahala here and there mami na wata ịkpa ya aka n'ọnụ honey ozugbo anyị mechiri ahịa nwere ebe mụ na my friends ha gara meeting anyị gara meeting mgbe ọbụla onweghị ụdịrị report na-anaghị eju ya n'ọnụ onweghị ụdịrị excuse na-anaghị eju nwoke dị otu a gịnị n'ọnụ heo ị bụrụ nwaanyị nwa lụọ nwoke bụ waka about nsogbu adịla ị ga-ebe n'elu dị high ị ga-eti mkpu n'ọzara
nke mgbede taa bụ maka ụmụ nwoke ndị na-anaghị ekwe nwaanyị zuo ike o ji nwaanyị achọ nwaanyị na mgbede a ka ọ dị, biko gbalịa sonyere anyị na Facebook. Anyị nọ live na Facebook. Ndị midia anyị ha ga-emekwa ka ị nwee ike hụrụ ya bụ ọkpọ dị n'etiti Very Dark Man na MC Jollof Rice. Nke jollof rice Uche. Ị ga-akpọpụ ya n'isi, kedu nke wụ jollof? Uche ihe mkpọrọ MC Jollof. Nchịkọta okwu wee bụrụ Very Dark Man na Jollof Rice ha lụrụ ọgụ n'ime ụgbọelu. No be small fight. Ị gaa na Facebook anyị ga-ekiri ya gịnị ebe ahụ. Gị nwee ike zibatara anyị ozi. Ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ kedu ọghọm gị nwa na onwe gị na-ege ntị chere dị na nwoke ịgba na gịnị n'ezi? Kedu ọghọm ị chere dị na nke a? Ndị midia anyị ewepụtara ya. Ị gaa na Facebook ị ga-enwe ike kirie ya gịnị na mgbede. Iruo Facebook gị saachị maka Iko FM ISIOKWU FM. Na mgbede a ọghọm mbụ dị na nwoke ịgba n'ezi wee bụrụ nwoke ji achụ nwaanyị o ji ala azụ na ndụ. Nwoke dị otu a anaghị emepụta ihe anya n'ahụ. Ọ bụrụ nwoke karị nọ n'ogo level 7 lee ya na level 2. Ama m na aghọta. Ịma why? Maka na ụmụ nwaanyị ga-amị ya chọchọrọ nchọm. Nwaanyị mịa ga ego gị ikwete. Ị hụrụ nwaanyị mịa ga ego gị ikweta na gịnị na ọ na-eme. O nweghị nwoke ji achụ nwaanyị na-eme ka progress otu o kwesịrị. Anyị nwere ike isi o nwere ihe ọla egbochi m, enwere m nke enwekwara m nke ọzọ, mana ị kara ime karịa ma ọ bụrụ na ị naghị eme gịnị achụ nwaanyị ahụ. Otu a ka ọ dị. Uche ịma nwoke na-achụ nwaanyị n'ezi ike ọ ga-eweta weletara ma famili ya nwunye ya sị ngwa were jikwa ụgwọ ụlọ nke a, jikwa ụgwọ ụmụ akwụkwọ, jikwa ụgwọ ọhịa, ji sie nri. Ị ga-abịanụ na maka na side chick na ị ga-eme ya ka ọ dị happy. Ị ga-esetụlụ ya nọ. Ị ga-abịazi nnọọ lee responsibility dịrị gị n'ezinụlọ anyị kwesịrị imere ha. Bịazie lee ego ahụ kewaa ya ụzọ abụọ. Ọkwa maka ahịa ka udo wee chi ebe gị na side chick. And the side chick ahụ na-aka eri o. Anya na-aka eri o. Ha nwa na-aka eri. A ga-akpọ ya gaa taa azụ, a ga-akpọ ya gaa mee ka a ga-akpọ ya gị bịa mawapụta ego nke a dowe maka ya nwa. Bịa lezie obere ihe chọọ ihe nye nwaanyị ụlọ. Okwu gị si nwa nwụrụ onye nke nọ n'ụlọ ọ gị nwe ụlọ. Ọ gị nwe onye nwe ụlọ. Ka ndị ihe na-ala kechara ọ naanị gị ihe a gị gị na alụbatala gị gị nwe ụlọ. Ihe a ka a ga na-agwa nwaanyị na-anwụje. Ọkwara na-anwụje na-ahaji mmanụ na-anwụje asọ ọhaji mmanụ. Ndị nke na-aga agwa nwaanyị ha agwa ha bịa ha were nnọọ 15 nye ya were shi ofe alọtakwa ha rikpo nna ịma ị bụrụ onye ọrụ gọọmenti ndị nke a na-akwụ ụgwọ ọnwa o nwere ala ka esi kwụọ gị ụgwọ ọnwa gị salari gị otu nye ego ị na-enye nwunye gị gị fere ya akasị ego agbala final nwaanyị ga-asị gị what do you mean? Gị sị ka ị mekwara nke a ka ị mekwara nke a ka ị mekwara nke ijikwa ego wunye na nke ị mekwara nke a ịdọtụkwara eluigwe ịkwụrụ ụgwọ n'ịpa ịzụkwara ncha imekwara nke a na ọnụ agbawa gị zụọ mmanụ ụgbọala zụọ mmanụ jenareto moto ya jikwa paakị ya jikwa mebi ụzọ ọjọọ nwaanyị a hapụnụ mmeziere gị ike injin moto ọnwa agba